niile ka na-abata ọka ụkwa na isi mbido TV ebe he niile na-eme. Echefukwala na aha m ka bụkwa Maazị Idomikechukwu Samuel onye na-ewetara gị oge niile dịka o si wee dị. Ọ bụrụ na o were ahịa ahụ na-enye gị nsogbu dịka m si kwuo, iwike bute ya n'ọdụ ahịa anyị ka nyere gị aka rere gị ya bụ ahịa gwa ụwa ihe ị na-eme. Sonye anyị na webụsaịtị anyị na www.isimbido.tv. iwike gakwa na Facebook, na Twitter, na Instagram, ebe ahụ ka ị ga-enweta na @isimbido TV. Ya wuru ka o si wee dị. Kedu akụkọ ọzọ mkpụ n'ọnụ n'ụbọchị taa? Echefukwa ọ bụ na ị na-esonye anyị ọtụtụ akụkọ anyị kọrọ na n'ụbọchị taa gbasara otu mmekpa ahụ a na-emekpa ndị obodo nke ndị uwe ojii, ndị ọtụtụ ndị asị na anyị na-anụgọsị gbasara ndị na-eme ejije Mr. Ibu na-enye Badmus na gịnị gbasara ọrịa na ọnwụ ha. Ka okwu asị ha niile pụtara na Instagram abịa sị na enweghị ihe dị otu ahụ. Ya wuru ka o si wee dị. Kedu akụkọ ọzọ oke asịlị ọzọ ka m si n'ọwa asịlị? Kedu asịlị ọzọ mụ na m nwetara n'ụbọchị taa? Ya wuru gbasara Don Baba J, onye a na-akpọ gị Don Jazzy. Ịma ọtụtụ afọ, orula afọ, ọnwụ na m na-agụta ya na orula afọ anọ, opeka mpe afọ anọ ayọwara. Onye ọbụla ayọwara ya mee gịnị na ya lụọ nwaanyị. Ngwazi gị nke wee eziokwu na Don Jazzy si na gịnị na o nwere enyi nwaanyị mana ọ dịbe na njikere ịlụ nwaanyị. Gịnị mere o ji kwuo ka ọ sị na gịnị na o eziokwu na ụmụ nwaanyị ju ebe niile mana wee ebe niile ka ị ga-eweta gịnị ezigbo nwaanyị. Ya wuru ka o si wee dị. Gịnị ka ọ na-akọwasị? Ọ sị no hurry in life, mana a na-asịkwa Igbo na-asị, onye nwekwara Don Jazzy gwa ya na Igbo na-asị na-eme ngwa ngwa eme ọra dachi. Na anọrọ nga a na-eche nga ọ na-eche ka o weta gịnị ezigbo nwaanyị, oge na-eme gịnị oge na-aga. Ya wuru ka o si wee dị. Ya nwa Amadi ekwuola na gịnị mgbe ọbụla o jiri njikere ịlụ nwaanyị na onweghị mmadụ ga-agwa ya agwa na ọ ga-alụ nwaanyị. Njikere ya awụkwa n'ihe gbasara ego, ọwụkwa n'ihe gbasara akụnụba, mba, o si njikere ya gbasara onye ọ chọrọ ịlụ. Kedu ka o si gbasara onye ọ chọrọ ịlụ? Ọ chọrọ ịlụta ezigbo nwaanyị nwere ezigbo agwa. Kedụkwanụ ka o si gbasara ya nwa? Ọ sị na ọ chọrọ ịmata ka esi awụ nna, na ọ ga-epu ụzọ mata ka esi awụ nna, ka esi elekọta nwaanyị. Ya hapụ gị na ndị enyi gị ị na-agagharị chiri ebe a gị gaa ebe a, gị na ezinụlọ, ka esi elekọta ezinụlọ na ihe niile ọ na-ekọwa na ọ chọrọ ịmata ka esi eme gịnị alụ nwaanyị. Alụ nwaanyị ọfụma. Ya wuru ka o si wee dị. Ya nwaanyị na-ekwuzi na onye ọbụla mee gịnị na onye ọbụla kụpụrụ ya na ihe okwu gbasara nwaanyị. Ya ka m na-eji aga n'obere ezumike m ga-ewetara gị egwu Fino Fino nke ọ kpọrọ gịnị abụlọ. Ọ sị gịnị kụpụrụ m abụlọ. Ya wụ na ọ bụrụ na ị na-enye Don Jazzy nsogbu si ya mee gịnị ya ga-alụ. Ọ kwuola gịnị ugbu a na ọ dịghị njikere ịlụ nwaanyị maka na gịnị ọ bụ niile esonyere anyị ugbu a. Echefukwala na ọ ka ụkwa na isi mbido telivishọn ka ị ka nọ n'oge aṅụli. Oge ahụ Idomikechukwu Samuel na-agbasịlụ na asịrị na-agwa unu ka o si amegasị na ya bụ indọstrị. Ya wuru ka o si wee dị. Kedu akụkọ ọzọ m ji ya bịakwa? Akụkọ m gburu unu na o juru eju dọrọ adọrọ. Ya wụ ka m ga na-atụpụrụ unu ya obere. Ya bụ ka ya bụ ije na-aga awele. Ya wuru ka o si dị. Kedu akụkọ ọzọ m ji wee bịata? Mana otu onye na-akụ egwu a na-akpọ Teni, ọ kụrụ egwu si na gịnị na nna ya wụọ Dangote mana ugbu a akụkọ ga na-anụta dịka asịrị na-agasị n'obodo na gịnị na Dangote akpọkọtala ya nso. Ugbu a na ya nwa ada echedizela aha ya, ọ ga-azazi Teni Dangote. Ama m ọtụtụ n'ime unu ama mgbe anyị na-etolite ọtụtụ na-asị dịka ụmụuche nwatakịrị anyị na-asị mma asị na mma na onye agara ewu dadi m nwaanyị mmụọ Obasanjo nwaanyị mgbuo. Mana ebe ọbụla onye ọbụla mụrụ gị na ezinụlọ ọbụla ị nwetara onwe gị ka ime gịnị gbalịsi ike na ebe a. Ya wuru ka o si wee dị. Ọkwa akụkọ gbasara Kiss Daniel na Demi V ka m ji bịa n'ụbọchị taa, ma ka asịrị na-agagasị ma nke bụ eziokwu ma nke na-abụghị eziokwu. Ya wụ Demi V emere gịnị ka a na-anụta asịrị n'obodo na ọ gara nga eme gịnị gaa yie ayụyọ yọọ Kiss Daniel si ya na eme gịnị na ya chefuo ihe niile ma nke o kwuru na-abụ eziokwu ma nke o kwuru bụ eziokwu ma nke ndị mmadụ kwuru na ya mee gịnị na-echefu na relationship ha na-aga ọfụma na ọwụghị ihe a ga-eme ka gịnị agbaghasịa. Ya nwa amadi Demi V na-ekwu ọ na-adọ aka na ntị si na enweghị mgbe ọ sign na record deal with FBI ya Flyboy International na ihe ọ sign management deal ya ị na-elekọta ị na-epromote ya ka ndị mmadụ mee gịnị
mata onye ọwụ n'onweghị ya wuru ọtụtụ na Kiss Daniel Assign ya wụ ụka wuru ilu ya wụ okwu ọzọ nji bịa n'ụbọchị taa mana tupu anyị apịachie ya anyị ga-aga geretụ okwu ndụmọdụ nke ụfọdụ ndị na-eme ihe ndị na-akụ egwu na-akụwapụta nye ndị na-achọ ibido ọwụ na-achọ ibido gbasara ihe ịkụ egwu ya wụ ohere inwere iji megide iji gere ntị ndị ahụ ịma ama ndị ahụ mma gịnwa amakwa igere okwu ọnụ ha nara ndụmọdụ nke ha na-enye gị ma chọkwa unu mara na Jehova wee eze ihe ọbụla na-eme n'ụwa kwụba aka gị ọtọ kwụba aka gị ọtọ biko kwụba aka gị ọtọ ma tinye uche n'ihe ị na-eme itinye uche n'ihe ị na-eme tikwasị obi gị ma nwee okwukwe n'ihe ị na-eme na ọ ga-eziokwu ọ ga-adịrị gị na mma nwee okwukwe adaghị n'ụzọ egekwana ntị na ihe ọjọọ egekwana ntị na ndị ga-agwa gị ihe ga-akụgbu mmụọ gị ịghọtago dozie onwe gị ike kwụwa aka gị ọtọ ma na-emesi ihe ị na-eme emesi ya ike n'oge na-adịrị anya Jehova ga-agọzi gị ịghọtago eluzikwa na hope onwe ndị bekee na-akpọ focus gbado anya ekwuru ya mgbere ịtọ ọ dị mkpa biko Jehova na-agọzi Jehova dị ndụ onye isi gị na Chukwu adịrọ ma ya ụla Chukwu na-adị ndụ ọ na-agọzi ndị ya ịghọtago ndị na-akpatara ego n'ụwa onye ndị na-akpatachara ego nwekwa ifufe agabiga ha takwara afụfụ ha akpata ego a ịghọtago so gị bụ nwatakịrị na-ekunye ọtọ biko wetu obi ala agbachara n'onwe gị n'ọsọ onye gbachara onwe ya n'ọsọ ha ihe ga-eme gị ụkwụ ana mepe ịdakpunye so welu nwayọ ka eji alacha ofe dị ọkụ ọ ga-abalị onye ọbụla ịghọtago Ugochi mere eze n'ụwa eze nnụnụ niile n'ụwa eze dịnụ onye chi mere eze ya riwenu onye chi mere eze ya riwe na onwere onye mere ibia onye chi mere eze ya riwe tata wụ nke gị echi nwere ike iwu nke onye ọzọ echi nwere ike iwu nke onye ọzọ tata wụrụ nke gị so onye anybody anya ọkụ unu afụlanụ ka ya bụ okwu ndụmọdụ si ga ndị ama ama adụọlu n'ọdụ ha dụkwara mụ onwe m ọdụ mana dịka o si mụ onwe m nọkwa ebe a na-eme gịnị na-ekiri ya ka o si aga okwu ndụmọdụ ole na ole ha wetara enwere m obisi ike na ọ ga-abara gị uru ya wuri na ị chọrọ iti egwu ọgwọ na ọwa egwu ka ị chọrọ iti ya hụ na onwe ihe ọzọ ị chọrọ ime na ndụ a ị ga-ewere okwu ndụmọdụ a tinye ya na ihe ahụ ị chọrọ ewe ya bara gị uru ebe a ka anyị ga-apịachi ya n'ụbọchị taa na isi mbido telivishọn n'oge aṅụrị n'oge asịrị oge ahụ mụ na gị ji eme gịnị akparịta asịrị ma agwa gị ka ọ na-agagasị ụmụ simsim ndị na-agagasị n'obodo anyị bụ Naijiria nakwa obodo ndị ọzọ ya wụrụ ka o si wee dị ọ bụrụ na ewere ahịa ahụ na-enye gị nsogbu dịka m si ekwu ya bute ya n'isi mbido telivishọn iwike gaa na webụsaịtị anyị gị ebe ahụ ka ị ga-enweta ya na www.isimbido.tv iwike wetakwa na Facebook na Twitter nakwa Instagram na @isimbidotv